Yes, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Momo Gwefi Eze-Ana Ugochi Tube no Rifte. Mami Poma Kajugo. Abu Monye Sin Chwaja and Ugochi Tube Ordinary Temple, and in a bar for bar family, because all of more each. Abu Gaz Monye Sin Chwaja and Ordinary Restoration Evangelical Mission. Brilliant Basso Ordinary. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. No bachita no ga one case you quite the must avoid before blaming Mmiri. Must avoid before blaming Mmiri. I went before going on working and blame Mmiri. On what he put it was Eze-Ana. You must avoid them. But we will okay, baby one. Beside aligning yourself with your spiritual forces. Yes. He had them power recognition. I got a mono. Upon a scene where I give you a lot of go to Sochi, to Zune, the king well. You honor lady, what they have been a Mmiri. Really, Wafa. Eh? Macani had the sin and Konya career. Sadly, back about better than honor the garden of Massimo will order. Maybe he was in him. I won't even a Mmiri bomb or Chehunayam, where they were better of supplication, and they shall be with you. Okay, boy, what the character was in the Banya. Macani si Kakwisi Diana. Ọtụtụ n'ime unu nwere ike ị na-awụ ọfụ na-emebi ọtụtụ ihe ị nwere aja agwa atiwara akụ Igbo ozugbo. Then ihe na-agasaziri gị isi na ndị Mmiri na-eme gị. Before isi na ndị Mmiri na-eme gị bụ ụzọ dị na-agwa gị jụọ ndị mmadụ ha gwa dị very honest ha gwa gị etu agwa gị si wee dị. Eji ụmụ nwoke eji ụmụ nwaanyị ka i wee ike inweta chọọ honest people chọọ neutral people ndị nwere ike ịgwa gị eziokwu maka ana m achọ ịgwa gị na ọtụtụ ndị mmadụ na-avoid gị like leprosy mana ha chọrọ ịgwa gị reason. O nwere ajọ omume ị na-eme ụfọdụ gwara gị mana ị ga-asị ọkwọrị that thing na nwa mmadụ complain sị na ihe ị na-eme isi na ọ dị too common na mmadụ adịghị akiri aja egwu ọ na-agba. Pay attention to those things mma akụwara gị taa before you wicked blame so ndị Mmiri na-eme gị. But I can tell you without missing words na 90% of what you are suffering or those that are claiming na ndị Mmiri na-eme ha nka bụ ha nwawo onye kpatara ngwere nkwa ahụ siri ngwere wee bịara ọrụ. So take full responsibility of whatever your failure. Before we dive into today's lecture, important announcement. I can in the month of August. Our monthly ritual for the month is still ongoing. You can join us anywhere you are all over the world. But can you get schools number? I am my ritual in Igwa. Here can go 3 years. We have massive testimonies. But as you all know, we don't share testimonies on social media. But we cannot draw necessary. I'm very high in my cabin. But I can tell you that school name nowhere. I want to choose you in Aja. He get money forward your 3 prayer requests. I get them out and I try and go for the could be open in on wow. But see, Basil, no why, then I'm you don't want to have money. But a temple to Aja to increase some powers. Yen eventually a boy, Messalaka. Kekwazu became that Musu Nahamad. Yes, this show to go in my temple to Aja go for Kubioku, listen this line, the friends of the temple, children of the temple, members of the Restoration Evangelical Mission and the consecratory group. To a KCMT no wow. So I'm only interested in the chat on WhatsApp. What other details we need from you in order to book you? I'll go and keep one back. HFuna. Now I am in the month of August. Man, I guarantee with the children of the temple. HFuna. Now this year an annual festival. Gabon 16th of September. Our annual festival will now comprise where they not children of the temple the celebration. Yani Iriji Obwe and go children. But this year is very special. So this year was special festival. Magi this year include foundation laying of the place of worship of Chukwu. Yes, because the children of the temple now. So Abro na ema be wada me abia me no room of ni no Igbo. Echefuna nega na atụ anya na ị ga-esend ihe nkwado maka nyawo festival and special festival. Now, ọ bụrụ na ifuru nyawo picture of the place of worship a na-akwado ịlụ, the proposed place of worship, chat me on WhatsApp.
ọ bụrụ na ọ nwere ajụjụ nwere na nkụzi a ma ọ bụ ihe ije ka ịnụta chat ya m na WhatsApp 08057836672 ma ọ bụ 08138243871 na ya na screen gị ga-afụ nọmbas ndị akpọrọ. Now let's dive into today's lecture. Gịnị ka anyị na-ekwu maka ya? Anyị kwuru what we must avoid. Yes, ma ịbụ nwoke ma ịbụ nwaanyị. Ọ bụrụ na ịbụ nwoke ma ọ bụ nwaanyị, zeela agwa ndị a. I can tell you without missing words that our character bụ ihe na-ebutere gị nseke, na-ebutere gị ihe aka oghere, na-ebutere gị ihe eji agbaghị ụta na mmụọ, na-ebutere gị na-eme gị ihe ndị amoosu. Mana o nwere ike ịmarọ ije na-ebule m onye ọzọ ma ọ bụ ije na-ebule m ndị mmiri. Taata a chọrọ ifokọs maka ndị na-awụ na-eme ndị mmadụ ọha na-efe ha na-ebule m ndị mmiri. Yes, gee ntị. Ọ bụrụ na ọ bụ nwoke na ịbụ nwoke na-echọrọ iyi ma ọ bụ ịnụ nwaanyị ọbụla, gbaa afa mara na nwaanyị ahụ onye mmiri ka ọ bụ. Ọ bụrụ na onye mmiri ka ọ bụ, kaba arụ ga-asetụrụ ndị otu ya, gwa ndị otu ya jee na mmiri goro ihe ọnụ na-eri, jee gwafa na onye na-etu a na-ema na ọnwa mmiri ka ọ bụ, na-echọrọ eyi ya ma ọ bụ na-echọrọ ịnụ ya. Ịghọtara ya? Gwa ha ebumnobi gị. Ihe eji ekwu ya bụ maka na o nwere onye, especially when you are ofeke, ka ị ghara ịsị na ọ maka ihe na imere ihe na-etu a ka ihe na-etu a ji eme. Ka bụ ndụmọdụ. Dere mana nke nwa na onwe gị bụzi onye mmiri a na-ekwu okwu ya, nwa mmiri na onwe ya, ihe a ka ị ga-akaba arụ fụ na igbelu before you chọọ onye ị ga-ebule m na onye nwa dị responsible for ihe na-agabiga. Nenegoro agwa gị. Ọtụtụ n'ime unu nwere agwa dị egwu, ma nwoke ma nwaanyị, mana ọ kachasị n'ebe ụmụ nwaanyị nọ, maka na ụmụ nwaanyị na-aka akpọkarị ndị mmiri afa. Yes, before ịkpọ ndị mmiri afa bụ nene ihe ndị a. Echefuna na gị bụ nwaanyị bụ afịa akpọwara akpọba, check it or leave it. Ihe ọ pụtara bụ na ọ bụ gị nwa ga-anọrụ na-eche ka ị dị attractive to nwoke ka ọ wee bịa mee the needful. For that reason, you want the purchasing power. That is what I mean. Yes. Maka na nwoke etu nwoke esi na-adị, ihe kpatara na ịma gị na nwoke adịghị arọbụ feathers. Yes, maka na nwoke nwere the purchasing power, mata etu nwoke a si wee jọ njọ. Ịghọtara ya? Nwoke a jidere na ihe o kwesịrị ime pụrụ ka nwoke si akwụ, ọ ya anụtawu nwaanyị. Mana gị nwaanyị must have excellent character, dị appealing. A ga-enwerịrị those characteristics dị very appealing to onye ọbụla ga-afụ gị, ka onye a wee nwee ike ịbịa mee ihe o kwesịrị ime n'isi gị wee duru gị na biya dịka nwunye. Maka ihe nke you must avoid ịsịra na nwoke na-eme ka ime, maka na nwoke nwere purchasing power. Ọkọcha ngwere ọgbaka oke, ọ bụrụkwa an avenue ka nwoke ka ị na-emisbehave. Maka gị nwoke ị na-emisbehave, gị wee bụ ga-afụ ndị kpa atụrụ mgbọsị ahụ ị na-ebe anya m mana ọ bụrụ na ka m chọrọ ịkọwata ụmụ nwaanyị ka m chọrọ ịgwa ihe m na-achọ ịkọwara gị bụ because of my ihe osi na-enweta na my inbox. Ọtụtụ a na-ebe akwa na-asị na nke a mere nke a na-eme nke ọga maọbụ antị gị nwa bụ onye nọnụ na-abụ ọnụ na-asị na nwoke nke a Ifeanyị ji wee yechaa gị wee hapụ ịnụ gị na ọ mmadụ natara Ifeanyị mma, maọbụ na Emeka ji wee yechaa gị ghara ịnụ gị na ọ mmadụ na-Emeka mma, na-achị na ya jiri na-abụ ọnụ antị ihe ị na-ekwu fafa foul. Ịghọtara ya? Yes, reason bụ na sometimes ihe na-eme gị si n'aka gị. So before ị na-ekwu okwu niile na-abụ mmadụ ọnụ, maka na ana m achọ ịgwa gị na ọ bụrụ ọtụtụ n'ime ụlọ ekwuchago bụọ mmadụ, mana ịbụcha na mmụọ ma nke bụ eziokwu. Yes, eziokwu ahụ eziokwu m chọrọ ịgwa gị in the face. Ọtụtụ mmadụ nwere ike ma ha agwana gị a na-epe ntiri gị okwu, mana ana m achọ ịgwa gị na ọ bụrụ ihe niile anyị kwuru n'ọnụ ga-abịa na mmezu. In fact, ụfọdụ ga-echighekwa back to you, maka na ọgụ nwawa onye metara ihe ngwere ji wee bịara gị ọrụ. So before you bido na-asị na ndị mmiri na-eme gị na ndị mmiri na-ịrụghị ọrụ mmiri 10 times, na ndị mmiri na-eme gị na arụtara ya antị bụ ụzọ na-ene karakta gị. Kedu ndị gị na ndị mmadụ na-emekọ ihe, kedu ihe eji ama atụ? Ọ bụrụ na ị bụ nwaanyị mana iso, ana m achọ ịgwa based on experience and ihe m na-afụ dịka onye nchụaja na ozi ndị mmadụ na-abịa ezi m na nkata bụ na ndị mmadụ na-akpa based on some of the reasons why they left you. Yes,
ana m achọ ịkọwara gị asị man. Anọ m taa dịka nwoke ka m gwa gị etu ụfọdụ ụmụ nwoke si perceive and ihe kpatara ụfọdụ ụmụ nwoke ji eri mbọmbọ ihe gbasara gị. Why they are running away from you? It's because of your character. Yeah, they said they are not appreciative. This is somebody that came into your life. Na-emere gị ihe nna gị ma ọ bụ nne gị na-emere ọrụ gị. Did you appreciate it? He did not. Rather, you think that for the fact that they nwaanyị na ị deserve ihe ndị a maka na ịbụ nwaanyị. Ebe ị na-ebugo onwe gị, ana m achọ ịgwa gị, ebe anyị na-ebugo onwe gị na-efi na paasị gị adịrị na paasị gị juru otu nkwọ. Therefore, n'ihi na afụta onwe gị niile emeri a privilege because of gịnị? What are you bringing to the table? Isi a niile eweta arụ gị na table for that reason. Ni deserve Lamborghini, ni deserve Pro Max, iPhone Pro Max 16 no he deserve. Maka ihe na gịnị mere no metụrụ aka. Asọkwa m dị deserve ya. Mana ma achị kọwara gị na problem bụ because of ebe ha ngiri onwe gị. O mee gị ịdị appreciative ihe mmadụ mere gị. Even when the man mere gị ihe nna gị emewuru ọrụ gị. Yes, he did not appreciate it. Ọ bụrụ na ị bụrụ onye na-ama appreciate na-ekele nna ị na-agbani nna ime ka ahụ ise gị maka na ekele nwaanyị na-agwa akịdị ike adịghị agwọta ọzọ. Ana m agwa gị etu ụmụ nwoke si afụ ya mgbe when the chips are down, when a man begin to think about settling down, obido pinpoint about some of those things that you are not doing and what is that is making him to feel that you are not the right woman for him. You must always be appreciative. 2, ask yourself, why? What are you actually bringing to the table when the man comes back? Have you ever approached him and asked him how his day went? Did you find out if there is anybody that upset him? Did you find out that if there is anything that is troubling him? Have you made yourself to be a companion, not just a assessment? Have you made yourself to be a companion, his companion, so that you will be indispensable? But whenever you are not bringing something tangible to the table, when what you are bringing to the table is always available out there in Otunko, even with 2,000 naira, they can access it. Now, how do you expect the person to take you as a valuable thing, a valuable person? It's only when the person sees you that you are irrepressible that the person will appreciate you and do the needful. Let me tell you another thing that will shock you. I understand based on what I'm getting, message I'm getting on my inbox. Women of nowadays are so loose in the sense that they are so attached to bodily life. Men are complaining that so many times you people nowadays, women of nowadays, have lost self-control. Nobody can satisfy you. You know why? Because your body count has skyrocketed. You know that some of you can have already lost body count. You can't remember. So because you have been trained by multiple people, therefore whenever you get a fiancé or a man that marry you, a man cannot satisfy you because you have gone so wide. Now, somebody came to my inbox was telling me why he cannot marry this particular lady. It's because that lady can never be satisfied. No matter whatever you do, you keep on asking for more. Meaning that the person is not doesn't have self-control. I remember those days we are in going for training. Yes, in Christendom. We were told how you can be able to give yourself self-control. Don't allow your desire to always give you control. I can tell you, auntie, that's why some of those guys run away from you is that they notice that they can never satisfy you. You keep asking for more. And the man was like thinking, and now the man is finding it difficult to believe you. To believe that if he got married to you, that you will remain for him only. He's afraid that if he marry you, the way you are demanding for sex, that you will not be able to match your urge because you have lost self-control. And therefore, he's afraid
that if he take you to Lagos, if he take you to Abuja, that other guys will snatch you away from him. Or you now we are in the generation where women are craving for more. That is the reason why the guy dumped you. He did not tell you, but he just walk away. And they are coming to my boss and telling me, Eze-Ana, I don't know why men are running away from me. After they see me, they will not matter. Yes, they are running away because your sense drive is so high and you don't have self-control. And they are afraid that if they put you at home, that you will keep on running. Our mothers did not live life like this. So what I'm telling you that, and when they keep running away from you, you say no on the Mmiri, auntie, on the Mmiri, your character change. When the man is telling you that he's tired, and you are pushing the person, auntie, hey, I bet that day he will not invite you again. The same way with your character, the man is saying that you are too dirty. His house is unkept, and so many and so on and so forth, and they don't even know how to cook. Tomorrow you see on the Mmiri they make. I'm running on. Before you blame the Mmiri, check. Put yourself down and check what are the complaints of those men. Those small things they complain, and you said in our complaint, that is the reason why you are not married. And he said, no, I'm not saying no one there who know have spiritual problems. Yes, those people, if you have spiritual problem, we help you out. But those people that have character problem, sorry, we can't help you. What spiritual is here help? Okay. Yeah, look at all Mmiri from all Mmiri to all Mmiri yet here back and let me stop here. In what you and Kuzia Moni talk about our family, chat me on WhatsApp 0805 78 37672 or 0813 8243 871. Let us pray. Ekwem na Chineke. Ekwem na odi ihe sinimike ke Chineke na-apụghị ezi m ụzọ ga-esi luwo ya. N'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. May the blessing of Chukwuoke Primihiri be with you all. May you be protected. May you be favored. May work of your hands begin to yield fruit. May your destiny helper begin to locate you. May you succeed massively. Go out there and be a winner. N'aha Chukwuoke Primihiri no ike niile si n'aka ya bịa. Ka emesịa n'udo dịrị unu ka ọ dịkwa dị echi niile n'oge awa nke eziokwu.